Ife ọmalịcha ife ka eme mgbe gboo, ọsọ ọmalịcha ife ka eme mgbe gboo, ka ọ nwekwa ebe va si meke otu anyị sikwa emeke kịta, ka ọ nwee ife dị iche, ka ọ nwee ife yitekwa anụ gabakene n'iru ka anyị malụ. Ọ dị maazị Osimiri n'ime oge ụfọdụ bụ ihe ndị Igbo na-akpọ nwa nwụrụ anwụ na-eyi agụ. Ọkụ ya. Nwa nwụrụ anwụ na-eyi agụ. Eziokwu. Hey, ọ bụ nọ mgbe nna nna be m nọ ndụ, nọ na-asụgide akwụchi efu n'ike ada agwụ ya agwụ echi na ọsịkwa nọ mgbe nna nna be m nọ ndụ na-eji okwu jọọ ntanachigata azụ, maka ebe gị na nna nna m, ọ dịka ọ na-eme ka agụ mgbe ọ nọ. Nwa nwụrụ anwụ na-eyi agụ. Mana oge ọ bụ na mgbe ọ nọ ndụ, nna nna ahụ na ọ ga-akpa ike niile ọ na mana ọnwụzi anwụọ, a na-emekwa ndị a na nwunye ha na-anwụ anwụ ha n'ọnwa anyị ọzọ, ma ọ bụ ọ chụọ nwaanyị nke mbụ nụọ nke ebu ịnụkọ na-eto nke mbụ ni na nwunye m nke mbụ na-esikwa.